Igbo bụ Igbo ekene m onye ọbụla nke ya chi ya zelo biko o nwefe nchọ ikwu na adị m ekwu okwu n'ụdị ihe anụnwa mtasị nka nkwuo nke anụnwa ọ gbasara ụmụnna anyị ịtọ eji eke hit onye eze na akwa ọkọ nke ndị iche bụkwa aja afa ahụ bikos afụgo m ndị obodo akwa ọkọ apụtagokwu okwu bụ ọba apụtagokwu okwu ndị ọkịja apụtagokwu okwu mgbe na-ajụ sio ọ na onye eze Jizọs enwere obodo ka ọ na ọ bụla onye Igbo aka m afụbe ka ndị befapụta kwuo okwu nke ndị iche bụkwa aja afa ndị ọba apụtago na-eti mkpu srapụfa nnefa ndị ọkịja apụta na-eti mkpu srapụfa nnefa aka m afụbe ekwu okwu gbasalụ onye eze Jizọs nwee na-asị ọ na okpu isi amara akpụ ka ọ na-agụba dị ya nkọ biko ifu vidiyo a na-ata aga elu mụ ọ bụ na ịma onye obodo ebe onye eze Jizọs si na-ataghị m ndị obodo fa biko na ọ nwee ka ọ dị onye eze Jizọs ọ bụ na ọ nwee ebe isi eri mpeli n'obodo gị jesi apụta idozie ya ọ dị mkpa bikos ife akịta na nwee ka ọ dị ndị ichie ọkịja pụta na-eti mkpu ndị ichie ọba pụta na-eti mkpu ma ụmụaka fa ma ikenye na-eti mkpu bụtọkọma bụ onye obodo gị pụta anụ kwuo okwu asị na onye anụnwa bụ onye obodo onye eze Jizọs ọkwa ka ọ dị o nke ndị iche bụ aja afa bọtụdododo gọvanọ Soludo biko ana m ayọ gị na-ayọsi gị ike biko mezie ebele mee ebele na mmadụ nwegodo ewu na-ata adị m ekwokwu n'ụdị ha anụnwa ahụ